ga gwana mma. Kema afro ta bo kene mero. Afro amaneta. Hey, oburo believe. The men in this village have lost it. What is going on here? Hapole ko. Hey, asigi ara ko de ni. Pino. Ko was a pino. Amakasi we mara afa. Eziokwu. Onye okeji nwa yewu. Ihe nchobu ka emepe office ni isi ndị a niile. Awolu fa na ebuba ba jampa. O ka se fe na-ekwu. Ki buba fa ba ya ki. Kita ko ke ndi maka yo. Lamo. Africa ni buje na. Maka ni nwere ute. Abi. Hai, abuche ke ebu. Uki. Ami yengene. Kapino mebeze haketa ka halubaze jakala. Mema. Yes, Nana, look at that. Bayaki by Jampa. Falubaze Jakara. Get on there. Lady now. Come on, get now. I don't know I want to that's what I mean, we're not seeing keep it. And the message keep it there. Papi chulo. Papi. Pino. Imo la tuku pega, yo ko ga. Upa ni choka mama ndi. Baba no. Papi. Api free ya me bata. Achoro m kije gwi. Pino. Imo. Pino. Imo na me press up we to ba negi mo ju emo. E gara kwa na no. I gala mono na aka maka no ya ga no ga ma choche ni. Papi. Even na chu gwa ge bu na chukwu pelega ape. Okoro ga. Ndị mmadụ ka ọ bụla bụ ya no ya na achọ go okwu chukwu ka na achọ. Papi bu go bi na gwa mi si ma na aza. Papi, when I'm serious. Let me wumi here ni no. Just wrap here, let me handle it from here. Achọrọ m ka ife a mere ọzọ kwanye aka nji wee chee gwa ibe. Achọrọzi m ka o mee ọzọ. Papi, omamme. Oh, c'est pas le problème. Opota, no problem. Yeah. Ayese kona mese. No problem. Hey, manje mono. Papi. Magalalono. Papi, kanya kwa. How? Genne. Papi. Navia. What do my dear boys? Bebe fife. Imero sobu. Onye jire ego na agakọ ebe a na-esi ofe ogwere mba nọ nwa mbe ezigbo ife a na-ekwu maka ya. Egede. Eyi bugharị bịa nụ. Ekele dị tupu ka ụmụ nwaanyị ekele dị ya. Somebody that is beautiful is already beautiful. I don't know why you're killing yourself. I'm going to kill you. I can try mama. They look at Marama. What? Biko. Us again. She said she wants to look beautiful than she is now. Take it easy. Don't go and be doing all these things and you will attract all these he-goats in this village. Eh? I'm trying to okay, mangure, more chicha, me one big canacho nicking. Another dish up. Oh, Mamicha. She wasn't knee down as if you never knew about that. So you are in this village and you don't know what is happening inside? No, that you don't know that one small girl has taken your place in this village. You don't know, eh? They pay what? Loboda. Around Mazi Ifako.
Give an apart fast, not your Pino Snow again. Do you know that just yesterday, all the men in this village went mad? They were running after this girl, calling her your name. Omalicha. The one that is paining me the most is the one that calling her, I don't know, Pino. Kuba keep broken. No wonder. Oya me mo kro dan na achum. Mo ke man gwe nda ile na achum ni ke pete. Enwesi nke na ato from. Enwesi nke na achum mancha. Maka ya nwa wo Pino. Subado ko kan kwado ne mo ya na bi chota. Pino. No boda. Ko na ka ho. Eji gbagwa yo ni ojo. Omalicha. Ona amapu mo. Omalicha. Ana amapu na. Oya mama do. Oboda. So so e ka. Idi ho. Hey. Mwa no boda. Abare ma. Omalicha. Omalicha. Iwanka. Let's have Nimaka. Thank you. Ima wana ngenwa budi highest person of Goma mama. Etu suwe fya. Emu onye ga mu de mu a ma afukwa no one before me. You don't say. You flatter me. Thank you. Hey. Biko. Can you feel my safari? Afam. Hey! Pino. Moka chukwu du buka Pino nwa. Mai. Onye muzele nwa nke. Nem echekoli na mwe. Hey! Imeme nwele ben neje. Nwele onye nchori je wefu. Mana etu amfugoro kita oturugbo bu fantani. Mo vile unjo mana ire de no wa bu afukwa no bi ive kali obi loba. Afugo no nge nweze ebe mo neje. Enwe ncho ka mbunye ha. Egotere mi ko jucha ihe nchori bunye nda. Ive bene peze buria. Ezio. It is sure. Ya buru anja onna butwa. Mbu echege aya tu ofu ebe no la na nwa ngore. You don't say. Ano kita na shop nlekọcha ngwa ahịa ma nke mmadụ ma nke onye ọzọ na-egbu ige ego a ja ime mere m bịa pụtara moto ya. You know. Never no Pino. Hey, Pino nwa. Look at the mother am nonsense. Let us am nwa ebe am nwa. The my family na different the other family. I'm not see me change your mind. What are the Mabiazeno so? The way that I'm loving you. It is a panacini ne como. Papa. Hey! I think I'm better jog adventure there. In a dog. What am I kissing? Mom killed the guy because I'm just one of them. I can join you. Talk about it. If I'm alone, can you see more about one is you? Get more about you, Capino Pino, Susan. Hey, I can't put this boy, she was your boy soon. Maybe a more much on but this one I want to.
Look at her now. Eh? Look at you when I come back. Again. Oh, you more come near chill. Never come near chill. Come back. Yeah, the women back. Come back. Now, on number and I need them number piece. What do you also come here, Gianna? Why not for where come on? Oh, be up. Where can I hear you not man of the ever? Number piece. Call him again and find out what happened. In half, yeah. How can I do number piece? I'm not going to go can they be number more. No, no. Man, I shall go out. Call people make a Pino. You busy number give. If you Pino again. Pino. What you do, remember? You have lost your touch in this village. You have lost it, oh. Oh. My how got jack of fish harbor. Mazi Fako. Hey! Ije nke atụkwa m n'anya. Keko si atụzi n'anya. Ọrọ yi nwoke ka Ya eziokwu. Asị ka m bịa ka anyị nọrọ ya nụ. Ịgwazi ife njiwe bịa. Ezigbo mpụ. Lee oche ka anyị nọrọ ala. Makana nwoke m. Ya ma. Am wetazie n'iko ka anyị ndị anyị ọfụma. Makana nwoke m. Nya chidi obi atobusi go no kita mfu. Kedu ka odi? Na, gemti. Mona ke nwere ogologo okwu. Just one feature kwa ka mmasị ba. Chidi zanu mek na kedu ka odi? O nwanne. Nga dị mma. Gwa me feature kwa ka nsi mmasị ba. Chidi. Asikwa ka njukwa o. Ka eto mezo mi daza abia ba ya choto mali to nwanne. Ko ni flow zana. Na biki. Why manage na choto mali na bunu bobona? Ohorum kim why manage na choto mali na bunu bobona? The last time be la bia. Offer obele ijili nke na akpa okwute kupo mesi maka na mba choto mali na bunu. Ka na echete ya ame mgbe ni. Ka mkwa gị eziokwu makwa mụ aji ya check ya serious dị na ịhụnanya na-ekwu n'inwe na ebe ọmalịcha nwanne m nọ. Eziokwu na gwa gị eminero me cha eminero me ya. Wo ka features ka meze rita. Chidi ka ngwa gị. Nya kịta inwezi ike na-achọta ọmalịcha ba anyị mgbe ọbụla asọzi ya ịkpagharịsịa n'obodo a niile. Chọta ọmalịcha na ba. It is serious ko in egwu. Chidi I am very serious. Nya ịkpagharịsịa n'obodo. Chọta ọmalịcha na ba. Isso vai dar. Kan lo ni si aja kan mai na mi ni si aja na. Ntu? Are you from Kogin? Aku ngina.
O nwere ife mere? Hey. Chekwalo. Oho! Ị na-ene m aka mkpuchali gị. Ma ka mmanyeli gị 24 August salute n'enu. Tatau. Gbii. As ọmalchi bụ nko as gịnị dị. But this is if you see na agafe n'ụzọ, ị na-emezi ka osisi ọgụ. Na-eme otu osisi ọgụ. Entu. Ị kwekwara nkwa na ị ga-agbanwe mana ị gbanwechala ị ngachasigo ka akwa. Mba ya ghọtara. Mana chelo ka njugodi gị. Akwa afa gị bụ ọmalcha. Ọmalcha. Ịmachazi na ọ ga agago. Onye nọzi on point kita anọgọ bụ Pino. Onya uzo onye na-ewu n'obodo a niile anọ ife nneli. Biko ana m adịzili ya sexy. Ịghọta. Ka uche gị dị ya. Amụkwa m ife mụ na gị nọ ebe a na-akọchali ọnụ. Nwe ike kita anọ Pino abịa ka ọ gafere na fụ mụ na low class grade mo. Ịma na biko ịma na mgbe mbụ ana m adị very busy by ife a na-alụ. Akọtago. Kemgbe Pino ji eti n'obodo. Nwoke na-adịzi less busy. Biko ka nọlụ by one cent by sexy baby. Ntu? Wow, ọmalịcha one. Ọmalịcha? Adịzi less busy. Biko ka ntido. Ntu? Adịzi sexy biko. Mba, asị nka mbịa kere gị. Ana m anụkwanụ mkpata n'obodo, igosili nnọọ na ewu nwa amụsili ike. Nna ya amụsili bụ ike nne. Anọ nka nwoke si aba. Mpakara sikwara ebe a pụtara. Ịfụrụ ya n'ụzọ? Nna m. Nna ya. Hai! Mba, fọkwa m ya agaghị ekwe nka. Kịta. Ga-ekwe nka anyị bụ ka mmadụ zuo ike. Isi na agaghị ekwe. Ị mara ma mara onwe nya. O nwegasị ka o si akpagasị agba. Ịghọtago ni. Isi awụ a na-akwa na efe na onye tolu obi ife mere eziokwu. Ife onwe ife wetara. Nna anyị, ịma na ife a na-eme adịrị izi. Aghọtago mgbaghalị bịa dịzịa too much. Ọ na-aga nkwunye n'ụtụtụ nwoke amapụ na-achọ ife afọ ya eli wee ji kwughaligide wee kwurata n'abalị chi ejigo nwoke ala akwụkwọ ụlọ apụtakwa n'otu nkopụkwa again megide ife anọ nna mana ha bịaziri nke mgbe nwa gị Pino go down. Nchọpụta na mbezi bịa dị less busy. Ya Pino meze gị dịba less busy. Ijie. Na ijie. Ya Pino na tazi dịbazi less busy. Ọ dị ya gbado ọba. Ọ kwesịrị ọkụ ndị isi ganda. Mana Pino anyị? Asị gị budo ọkpa ka ị naba. Azụ idokwu iru ebe. Budo ọkpa. Okay, mana nna onwe ka o si ya bata se na ntu tiri arụ. Ọ dị awe. Ya dị oge anya ahụ. Ịma na onye ọbụla ya nọ Pino o menwe change. Pino gara m ọnụ n'aka. O dolu m anya. Ọ ka nwoke si anọ. Ebe isi na Pino anọrọ ya. Ọ dịzi nka ndị bizi na. Ịma na nna adụ. Ị na-adụ. Ị ga-achọdo osisi ya adụ. Nna ka ọ dịzi anụ. Dusi ya Pino. Nna anyị. Ka ọ dịzi anụ. Na di isi kan tu. Dali Pino. Ada kena dia anu Pino. Okay. Ai, biko ga mpo bedo tana. Oya muta nwa nwa no ifa na afu.
1, 2, 3, 4. 4 crates of mineral, Coke and Fanta. 36 crates of beer, Gouda. Also, Jiboro. 6 times. I want a pattern. Need a pattern now. This times 2,000. David Ojadia. Papa, nyana eziokwu. Na get eziokwu. Papa nyana ibe agba eziokwu. Chepalo, ịma mgbe ngị na ọmalịcha ele n'obodo anụnwa. N'ịkpọrọ mgbama okwu. Si mme jesikwa na nke ọmalịcha. Maka eme egbe, maka 4. Mkwete gị. Mpaaki alị gị. Ngị na-enwecha alịba. Gulibe. Papa, mgbe anwa mụ na gị na-agbawo. Na-etiri gị mgbu anyị na-agbawo. Mana kịta anụwa Pino. Nne biko papa chọrọ m itiri gị ana m ayọ gị biko na nke mma adịrị gị humble papa ebe anyị fụrụ m I'm going down on my knees ka m sekpula na yọ gị biko papa biko ife ọbụla gbasara Pino gaji kụpụrụ m biko gbanwe nchọ ịnụ anụ biko Ntu ọ bụ na ị bụrụ nwa m nwoke ọ bụ na ọ bụrụ nwa m nwoke m ga-asịpụrụ ije bụ Sibuli jebe takia maka ikogo isi ga nọzi ebe a ị na-apụdị ala emeghị eme ka nwa nke bụ eziokwu ife a niile mụ na ya yawo mgbe ọmalịcha ọsịra ọkwa ifo Pino ada eji eje like ụnyaa ada eji eje don't try me ebe ejeli je keke mụ na ya na-ama aka nna na nwa ọ ife m pụtara gị try ya mụ ka ị nene this is a threat ya ịchọsị ịnwa m Papa, it's okay. What's that woman, Tifa? I'm my young people. You're humble. You're humble. Watch it, watch it. My book allegation of village. My book allegation. Okay, now. I come and say, I'm the list. So I draw. Nano, give the list. That's what you're going to malaria, Natia. Acute malaria. But you will go down about daydreaming. And then you can list. And then you sing it, Pino. Any woman, when I can ask one. Pakana, I want to another. Papi chuzo. I never isi mpe isi ma na-epe wanya mpe. Ife a na-emesi kịta anụ mana agba m isi pụpọ. Ndị a niile mma na fa bụ ndị osu imi na-aga n'ụzọ fa na-esusi m imi n'azụ. Fa niile na-abatazi ebe a kịta na-emesi ka anyị na fọ. Ndị mma na fa bụcha ndị mgbu fa niile. Ete na-alụ m afọ. Let me handle it. Brighten up. That's what you're when I can open. I will handle it. Ejo fanolo. C'est pas le problème. Ya, man eko wa na c'est pas le problème na so wa no. Mana to ya man onye kwa aka da je na afia no se. Ya man e gara amu na aka. E me kwa no impression ya to ba ni Igbo ju ba mu. Papi, c'est pas le problème. Pino yeme papa lo ba chukara. Okugamba. Na ifi na chiko wan lab na nda ni na aba sti babia. Hey, papi. Papi chege dia kanje kwa bia. Oh. Maja bia. Hey. Well machan. Edim fanolo. Hey, aya baba go do yewu. Pino nwa. Oh, mwa me press up well. Pino nwa ge mafafa na alu jankara. Hey, okwado na jankara ga no sikita. Jankara nwa Pino nwa. Baga alu jankara. Pa alu sigo. Pa alu sia jankara pa go to jankara. Still is very nice. John, let's go. HMS now. Sort of fine. I'm not looking on all the case away.
joking. Biko. Yeah, much of okay, I'm only what you mean. My boy. Oh, okay. My man. Can't you look at one time? He just touch you. By touching by any in our What they can? Oh, my boy. I won't get that chair. Not your one. My own. Ta! Nyagenalo. Boso bune motalis una galo. Anaoda. Fana ama won ye bu. Oya ko lo de. E mo ma. Won ne kam mo gata shi ba ya ki we wata. Na wan ne ba jam ba ya ki we. Na we ya. Ba ya ki. Hey. Pino. Relax. Pino. Utego nchebelo. Makodi ono de tata. Well, I'm not a DJ Chucky and see where one more. Yeah, man, you see, can marry you because they're very easy. That's why I came looking for you. Pino. Eri nwunye m nwụrụ since nwunye m nwụrụ ka m wee n'obodo a na onwere ozi nwa agbọghọ bịa ga-acha m acha n'obodo a ga-acha m n'anya mana afọrọ na ngisi m koo nlozi na nwunye m nwụrụ anwụ ozugbo Really? ka m gwazie gị nke bụ eziokwu Pino sọsọ ofu ife dị m mgbakịta ahụ achọrọ m ịnụ gị anụ. Wow! You want to marry me? Chokweno. Ekuru ka isi asụ Igbo. Ị na-asụ Igbo. Rapụkwa maka eji m afọ ọnụ ọcha. Ifuru ụmụ young boys ya, ụmụ okorobịa ju n'obodo a na-amachagharị. Ife ọbụla ka ga-eme, m ga-eme mmụọ. Mụ na m emenwuri ya. In short, njele ana m. Mele nwere ana m, nje zuo ori. Onje lụọ Jankara. Maka achọrọ isi bido ndị na gị. C'est pas le problème. It means no problem. Okay, thank you. So what the What is it? Nani hijo? Imo ku ihe bu. Pino. Mana nyama ku sofu. So Pino ka na gbe. Manje. Abu. Oye. Ha bo ha jebe. Ha ji ise. Ha ye ji asu. Marry the shop. Oh, Maricha Pino. Oh, Maricha Pino. Inwa abo nya otu. Enem. Tomato juice. Enene beje olu. Akwa ndawa. Oyiri nni. Biko je ngo ba ngore, Ifu kasi we fogi na anya e ka ri kwụsị igbu ihe ndị a na-achụgharị gị na village adịghị izizi solu m sọ ha na-akpọ nzube ịkwụ na nne na-agba gị ya honestly speaking, like ịgwa gị eziokwu n'ime ihe ndị niile a na-achụgharịkwanụ m n'ike na-esogharị m ijiji pụrụ nsị ụkwanụ so gị aka nka wee like yeah nenu gị anya ịbụ my spec Ibu Pino tunsi we buru Pino. That's you. Ibu beard gun. Mana. Yele end problem Kezi yen kawo. Iyo butabu na enwolo funsu. There's just one problem. Keye musu. You get maintain no Pino. Really? Ima engineer kuya buna. I'm not kita. Like my cream, what I use is full package. Like I have my facial cream, I have my body cream, I have my hand cream,
And then also have my foot cream. You understand? And oh, this full package, it had a reliable about 120,000 naira. 120,000? Yeah, just 120. Nothing more, nothing less. And then again, my toothbrush, you know, because of my dentition, yeah, I have this medically recommended toothbrush from my dentist. It's about 17,000 naira. Yes, you yeah. 17? Yeah. 1,000. To cut the long story short, you know, my toiletries, yeah, my toiletries as a whole, he had a liable about 200,000 naira. 200,000 naira. And you know, I change this fortnightly, every 2 weeks. Ah. Yeah. Wow. Wow. Oh, so Ngelana, oh man, oh man, oh man, oh man, oh man, never did that. Lenka. Go up on that. Oh, wow. Stand up. Yes, stand up. Okay. You know what? Ima ase afifenanya ekwelo. You understand? So what we're going to do is this. Igaga kiwete go do my first toiletry fee. At least if free ananya did the cash, then I will accept your proposal. I'll marry you. Thank you. You can say that again. Thank you. Say it again. Thank you. Thank you. Say it again. Thank you. But we're not so relieved. We're not so relieved. Oh, now we'll come. Oh, no, bye. We're not so relieved. Go. Who is here? It's your neighbor. Because a plate of nkobi and a jug of palm wine. Water. Now, what is this? Pino. Before we know John, Thank you. Hey, no Nikki, if you boot of friends. Assistant new biscuits. I'm a Coca-Cola or Fanny. People know bush of bread. The West is there now, my table. Pino, in on a GR room. You're so funny. Oh, Brian, you may no way, busy and when fantasy. In my family, you mean the natural. You can't catch away from Nanya. I love you so much. But there's just one problem. He gave me 10 Pino. Hey, I can't wait. Ijuberes Unyambu. Chupadi. Tina Fanna Gupu Keto. It's you. I can't say. Just watch. Let's go tonight. Pino. Hey, now you be free farm or 5 naira. We don't know you will tell for you. I'm not for Igbo, you have such a big heart. Now we go when you want as I can be an awful come.
Chidi, ife men ji kpọpụta gị ebe a bụ na mwachi ịgwa gị eziokwu a. Ahụrụ nwanne gị nwaanyị wụ Pino n'anya rinne. Ahụrụ ya n'anya rinne. Eziokwu nne. Nabike, no one iji abịa m nso oge ọbụla. Ifu Pino nwanne nwaanyị n'anya. Okay. Chidi, ka ife meziri ije kwa otu a. Ọ nọrọ enyi nwoke ka ịbụzi. Biko nyere m aka bụ ya na afro m n'anya biko biko nyere m aka. Na ịchọka nyere ka gba Pino nwanne nwaanyị n'ihe like ya kwa. Ihe gị n'ụwa kịta bụ na ilu n'ụlọ. Eje gwa ọmarịcha nwanne gị wala mma like wala ya. Ọmarịcha nwanne m nke nwaanyị na ịhụrụ ya n'anya. Nwaanyị ịlụzie ya dị. Gwazie Pino nwanne gị na ahụrụ m ya n'anya nke ukwuu. Nke a bụ belokwu ga-eme ya. Ya ị ga-eme ya. Gbarapụzi okwu n'okwu abụrụ nninu. Last time boy to go chain. On a chain. Melania, even Tasha is a teacher. You're not Tasha. Chido, Palais is a woman. Ejupam, as one leg can book Ejupam, missing Mama singing your Chido. Kito was no mooking in the Nobudan, I try to Pino Nika Kiji from us. Ejupam, as one leg missing Mama singing your Chido. Boy, I'm going to go. Pino will go forward. Now, Pino wants to go for you. You're quite you do it before. Let's you for. You're quite you do it. Pinolicious. You money be very sexy. Otu you know if you be Nelly. Asa. Since you not happy and better less busy. You want to go? Mobile gun and what unless can with a leg 100 naira. You man all glow they was in Obudanya. About need your glow. It's only 100 naira. You go take glow card. Go glow in your life. You're not one Dutch and do to get in, you know. Yeah, Pino. Papa, 100 naira. Can you know number? Can we get to come on me for an agam? You will see 100 naira in Yagi. Be Melopino. Okay, Siama. 100 naira. Guinea. Papa, K4. K4 man. Okay, not K4. It's a one nana. You will go Maganana. Papa, is it 4? Also, so 400 naira can well one. Take you someone 100 naira in him, Kankaji. You will go. Open him will go. You want 100 naira. You will send Papa 100 naira. Papa, what's the Eba n'ejim iselo masị ka I were ego a ka ije n'ụlọ ụka ka I onye onyinye inye ya Chukwu nye m ka m were aka m nye ya Pino lizie ya enyego m ya Chukwu unu anụ n'ọgụ ozugozie enu ọ kabere nye m 100 naira Pino ya ka m na-ekwu ihe natazie ya nye m ya mụ enwezie ya nye gị ịma na ọmụ amegide favor. Wait a minute. You stole because of me. Elolia Jankara. Just for me. No, yeah. Oh, that's so nice. Baby. So nice. Oh, baby. Prego sigo ni welo ga be obi gidi okwa nsogbu adiro. Pino nsogbu adiro. Okay, makwa aka mfukwa gị n'anya o. Agwa ndị sexy babe. Hey, baby. Because when you open just close your life. Glow pride. Yes. Because Glow. come package jelly gum and because as a sexy babe.
Na bige. Okay. Muni huri yeri tim na ni ulu dam so kon. Ba fo kwa bia. Abodo mo aji. It is shop. Nsi ki na bo mo aji. Let me let you know. It's only my pata. Na bige. O ma jogi ne. Amenu. Ine yo kwa mo we. Ana menu. Ana ra de no. Odo kwa ya ki. Abo ku sini mo na pata e aga na ko record you go. Ah, mani mo na ki chola ntike. Mo ine nyume. Ke ke nsi. Bo chokora nim ga yo zo di. Okay, mba chola. Chono yo fumano. Ma. Ya ne me a video. Mo bra la hola. Alo ka ya. Ma. Hey, wow, this is lovely. What's the one? No like it. In fact, no one don't like it. All of man. Ojo wa ge gwu. I like your face, you. You know what? Please tell him that Pino love you too, okay? As a pro, I know. You go stay in Toria. Mwana tongato. Ne ko ku ne ku. Na bi ko kana pa go kata ni. Because let's go just him say because I mean continue. Ibani ko. Oh babies. You know no. They keep on digging like it. Go. Hey yo. I don't care. Love it. Put on. Oh, please. Please, let me pass. Yeah, say my name. Ibatara n'obodo anya ebisi. Bịa n'obodo a, nwa ọbalacha nwa na-ekonuku n'okoro. Na-eme ha na-agbagharị ka akwa mkpụrụ ahụ. Gị bịazie, konuku onye niile a na-achụgide gị n'ike. Pim. Ka m sie gị esisi. Ihuru ụmụ okorobịa niile nọ n'obodo a na-achụgharị m. I mere ha kwụsị nọ na-achụ. Maka na ị na-aza Pino isi ebe. Kongo. Jigwu nwayọ dọrọ onwe gị. Zere onwe gị maka m ga-ebunye gị akpọ na tebụl. M ga-ebunye gị akpọ na tray. Dọsara gị na tebụl gị rijuo afọ. Zere m. Hapụzie mụwa nwa ọmalịcha nwa. Ị ga-achalata ya ruru ị ga-achalata ya ọbụ ị ga-agwụ. You're just bantering words with yourself. You're just blabbing. Hey. Can you just speak properly so I understand what you're talking about? I mean ihe. Yeah. Ọ ga-acha gị n'isi gwa m na. Igbo, biko, onye ka Igbo? Ọmụwa ọmalịcha nwa. Omalicha. Name of a person, animal, place, or thing. Oh, please! Zere m. Please! Pino. M ga-ahapụ ija gwa nwa ọnụ. Bija a ga-agba. Please! Zere m. I'm just leaving you because queens don't fight. Osi? I said I'm just leaving. Nga. Boy. Queens don't fight. There is a blessing in every disguise. Office. Ayo. Papi, ayo. Ogo buchi onye. Yeah, Ian Capolo, come on, go back and come on time, what on time, I go.
Pino one nwa chole no anu ka omalicha ga tie ye kita aradro si Pino aduma like the egwu na negwu na asị na Pino na aradro na asị na negwu enwe time abigo ka nje fun nwa Omalicha chelo ojuru ese agwari ona Pino bụ nwa chole no anu o weje mete aka cheche di kanju odu chelu kanju Omalicha ose nibo iba chela na ye ala ye ba nta Omalicha bi si what the have when you ebugonya wedo onye kwere ya emetụrụ m ya ka ya na amapụ onye akwụkwọ na metụzie ya ka ya amị ala onye kwesị Omalicha ichifu dana ye madibia kwara ya oye me ihe moge ngwa ka ifu n'okwu ka sịkwa ọ bịazi na adị m surprise na emetụrụ m ya aka ma na n'ụlọ na-ada ọ bịara ịnwa aka ọ ka abụghị ebe biko hapụ ndị enyi anawa jeweta m manga ndobe na kichin ma ọkwa mmiri na mma wee bịara m ga-anakọ ọkwa sọsọ ya una fuga na Pino one nwa ya aradro ponya nwa ala drop me ebe anu odi ne kwa no na anu onya menji bobu ni onwunye obunu nwe ku nwete chi dozugo asị na ogologo kwadro no ka mgbede ịma omego abalị abụọ afụnụrụ Pino ebe nna azụ afịa ndị mana ọ na-ada abịa gbamode ọbụla atachala anụ nwa jube sọgbu na arụ adịrị ya onye ahụ eji eme ọfịa wọbute nchi na abụ nsị kama mara kwanụ Pino jele bịa enweluru ya bara m nwesị ka nsị enye butere onye nwa juru ebe a bifo ọtasị anya arụ ya dị mma o Pino ya dị mma o Chidi inekwu n'anya ị ga-afụ na butere m ya mkpụrụ isi ndị a nwee from vitamin A to vitamin Z Pino tacha anya ọ tacha afọ ncha niile a ara agbake ya mana agwụkwa ọnụ gị na ọ bụrụ na ewu biskit ihe iwu bụ short bread amara m na ndị pepe soup ya abịa ma ndị vitamin A to Z sị ka m wetara ji a ọ na-enye protein na-enye carbohydrate na-enye carbohydrate idisia ya Chidi biko inye ji ya eji ọkwa ma gị esi eji ho onions onwe ife eji esi eji osisi cha ya ọta ama mata ama ọmani eziokwu pepe ịnyakwana ndị ala n'ebe a na-akọ ife a na-akọ ma ndị bute pepe soup ma ndị butelu basin mango ma nke sị gị na ji ga-enye gị protein akwa asị si ife ị ga-enweta ebe ahụ starch ịma na ịchọrọ ya ịchọ protein ga-edozi gị ahụ na strength so mgbe nnecha ya nwesị ka mgbata gị nkwụ ọcha pepe ịgbalụ ofu kọpụ nkwụ ọcha nwoke ka ya isi ebe na ọmanye keke Pino ife ọzọ bụrụ ife ọmụ nwere ụzọ ịma na nkwụ ọcha na-enyere ndị nwa aka ị nwere aka efu ndị nwa akwụrụkwa Chidi afụzi na mụrụ nwoke nọ n'obodo a na-amazi aka nchọ ifu Pino onye ọ na-apịtọ ya alịrị agbagharị n'obodo a na-ebuteli ya mango na nkwụ ọcha ọ ife abịala nke a dịba Pino asam ọ ga-ebu ife nneli asa nji eko femenụ na nnụlụ ife mere gị ga wute m nwesị kedu ife ahụ ahụ ife mmalụ niile na like ife ahụ emego obi ụtọ nwee lute na m nwere egwu dị sexy and I say sexy bae nsị ka m kpọpụtara gị na ọgbọ biko kwefu ewu a ị na-afụ ewu a ife ọbụla na-eme gị ajọ mmụọ ọbụla ife ọ na-asọ anya bụrụ ọsọ na-ewu na ewu dị mean ewu na-achọ ajọ mmụọ awafọ you Pino nye ka nsị ka m kpụtara gị ya ị na-anya ọfụma efu na ewu anụ dị ime ịchọ ite ewu a tata ma nwa dị ya n'afọ nwere ife o mere ọ gị nwe ịnụ biko ka m mpestiele gị pakeji kwuo m as your sexy babe achọbụrụ m ikwu ya mbọtụ m ga-ekwe ọkwa ọmalịcha debe Pino ọnọdụ ọnọ gịta ọmalịcha mee gịnị what is your name now Edition. Fantasy. Edition ni wewe phone. What's your phone?
te nwere uche mmadụ. Ịmanipu ya ige na alaba jankara. Alaba jankara. Nwanne m ikugu kwa mu. Onye nke a bute pepe soup, onye nke a bute mango, onye nke ni bụ woteji. Wee sị m na ya chọọ isi ji na ya ejikọrọ maka iwe isi ji. Mmadụ nọ mgbe ha na-ekwu ihe niile. Ihe karịa maka ihe a na-afụ na fim. Chimu. Ya bụrụgodo harvest and bazaar fada, ọgbọgodiri ya. Jene kodi mo maka nna alagodi mango biko. Hapụgoro okwu mma na ihe ndị a. Ukwu harvest and bazaar pụtara otu Uche kwa. Ga-eme ndị a ebe jankara. Obodo anọ. Pino. Omacha. Pino. Bine kewa. Wala nande bone ni na toki. Maki ye problem no. Ba ko ni mo ko. Mba seba. Bani mu. Ba. Those men that brought all those mango, yam, goat, and palm wine, you mean you don't like any of them? Just calm down, more things are coming. Hey, I'm enjoying this village. You know when in the village, you need to be very careful. I mean, you need to be very, very careful. Hey! Shut up your mouth! Hey! Jess, can you imagine? See who is advising Pino? Take a very good look at yourself. Come on, seriously, about bosses. I told you you are in the village. I said you should get lost. I don't want to hear. If you're going to get out, I'm telling you. I'm telling you. Get out, Pico. Kill John. Get me mad out, no Pico. Chide! Chide, one name. Chide! If you were born or grown, the man's land of a mamma long. I ain't trouble enough. Yeah, I will have phobia. I do bluff. Because if I need to boost your money, but go from what I want, I'm Pino. Eh? Now, when I say, let you know more Colombiana. I'm going to learn no more no way going to never been up on a mother may go on to you. Or she will go to my lady Agala. Or she will favor. Blue grace. Or she will container. One of them, Macanaga, which you own. Good rapple Pino. Pino Bunkum. I can't cook with them now. Okuga no. Ife na abụ ka m nwere ikwu n'okwu a nke mbụ na mbụ wee bụrụ na ọsọ kwọgụ nye m ego niile dị n'ụwa onwekwu onye nna hapụrụ Pino ma mmekwu ya eme nke bụ wee na-esi wee bụrụ na Pino nwa onye tawa ma alọ n'isi oze ụbụrụ ka Chineke bi n'eluigwe ihe atị ya n'ike mgbe eze nsị ọsọkwa ya na-anyụ ụtụrụ abịa ma ebe a ka anyị bịa gbawa mgbagharị oke na mfe biko ka ọ dị ka ya fụrụ anakwa mmụọ ama m ebe m ebidozi ebido wee gwaba maka na iwe erika kedu ebe na yesikwa ụgwọ
spend the guru akarika. Ya wonu na buzu container na bu nlekocha ndata mde mmadu container mmere nye ego ha back. Ire m container vuvu pino. Kiribi ya kwa. Ogu ya werika. Ya ibe dị na ya bụ ụmụ ya bụ mmeche ewerezie m nke jọọ kere na nwa obere gị nyere mbalasi ala iwu na-ejezu ike maka na asụghị ụkwụ ụgwọ ịkwụkata maka ebe nọ ya bụ ka m na-enye ọ dị ka akara aka m na iburu ego nweta ego njide mbute ego bite ya ego enye nwaanyị ọ bụrụzie ebe nwere ife ya akwụ nwaanyị ụgwọ m nwere obi ike ego hapịa ọ na m bye bye Maazị Mpaka ịgwaga eziokwu ịbụkwa na ezigbo mmadụ ịbụ ezigbo mmadụ okwu gị amakakwa mana ifu ife gbasara pino Maazị Mpaka na si were azelu m maka my next action ị ga like ya come on si ebe akwa dekwa no biko maka na efu anyị baba onwe ife inwe itinye n'okwu a inwe contribution ife mene bụ na akwa na nsị na mahịa bịara mitin a gbajọ ọnya ka ụmụ ikolobi ibe m na-abịara ọnụ ọ bụrụ na m gbasa gị ajọ ọ bụrụ na m fọkụ gị ọp ma n'ezie nye ka ị bịa ebe a bịa wụọ m n'ala n'ezie ka isi ebe kpọọ ụmụ ikolobi ibe m ndị ọgbọ m ime ịmara nkasị mma ịbịa ebe a na-abịa na-akọ eli an old man like you look at ife ọkụ ọp agwa gị na ife ahụ ife ndị mpa gị nọ n'ụlọ ọsọ ka mụ na ndị asị ya na ife ahụ ife ndị sexy bee ị na-awegharị iwe ọ dị ka ịghọtara ife a na-ekwu isi na aka ịchọ ekwu m ụgwọ kedu ebe ya ebido papa odo ga na ndị very very busy mụ na gị na-anọ m dị very very busy mana since Pino ji etu ọda ha okay papa n'iru gị mbeza dị less busy nke ya akwụ m or my busy time or my busy day or my busy attitude or my less business kedu ebe ya ebido papa kụpụrụ nya ụmụ ife a wepụrụ m nya aka akwụtago dịka nsi ya gwa gị ọ ma ife anọzi ya ọ baa akwụtago pakeji ka ntị isi ụmụ ife ndị anụ akwesị ka m nwere wekpe solusi ọnwụ hey baba ịmanye ife nọzi ya baa gbọburu iski akwụtago anọzi m baa sexy bae biko ngari gị je ndị nwe osintu akwụtago Biko, papa, biko. Agora não tá, biko. Babrisca. Ụmụazị a na-echezi m anya ndị fa ka onye fa ga-eji wee zụọ draft nke a na-azụ ego m ga-agwa nnọọ mụ bụ Mpakana na-afụ na m azụ okenye mana m ga-egosi unu ife nji wee bụrụ okenye ahụ ọkwa agha anụ wee bidogo maka Pino agha nụrụ agha n'isi m ga-egosi unu ife nji wee bụrụ Mpakana maka Mpakana ga-ama ọzọ mana ọzọ ga-anarị Dalo, kedu ka ime? O nwere ofu ọmalịcha nwa a na-akpọ Pino n'obodo a. Ịma ya? Okay. Ọkwa ịma be ha? Nwa Igbo ne ka atụrụ aka. Mgbe ị ga-abịa ka ịkpọga mbe ha, o? Ị na-asụ dịkwa oyibo. Ọ gị na-esi Ghana wee nata. Ọmalịcha nwa bịa ka ebuduga m na be ha, o? Efete. Nwa malụ mma. Hey, no. Biko akọkwana na moji. Akọkwana na ọnụ ọjị na ịma ka ijere na abata na ijere m n'ọkpa.
Nwa be m ma aka egu o wetele gị. Mana ka esogbu nna anyị. Ije m bịakwara bụ ije ya bụ m ọgazie. Ma na mma ada abịabụrụzi abịara anyị na-atalụbazi ọjị. Ka mmaka na-ele ihe nwa eze ji wee si ọta abịa. Ndị be anyị si na awa ada agbara ọsọ ife. Eziokwu ka bịa tinyekwuru na m onye nna ediri ori na-eji okwu agbawa aja. Nna ya mụsiri ike, eburu n'ọnwa mụsiri ike n'obodo a. Nna anyị mana nsifo agụmakwụkwọ n'obodo Igbo wee tinyekwuru onye mbụ na obere oge bụ ama m na onye na-ebe m anya n'aka. Nenechaa wee sị na mma achọkwanụ nwaanyị mma bịakwa mụ na nna mpa anya ọdaba ọsị onye m go ahead order oyibo ya mana achọọ na m n'elu chọọ na ala achọkwu ma n'okpuru ime ebe anyị ji gụọ akwụkwọ n'obodo oyibo chọcha nna m wee nwee nnọọ ọmalịcha ụda lachalụtọ wee daa wee ebe ntụtụrụ ya Pino nwa Pino nwa m eziokwu ka ndị abụọ afọrọ amụ nwa akwụkwọ anya ebe a ka njeje anya ga ama apịa n'anya ihe eji wee nwa ya ọnya wụrụ obi eze abatago benu maka mgbe nwa eze bụrụ obi eze wee bata be m onye nwa wụzi na nwụrụ obi na-akwụ eze ka m bụzi ịmakwana na nwa anọ nwa gara ama ọnụ n'aka maka ọsụsọ ọsụrụ m tupu ntụba n'ihe ime mgbe mmụọ ya emekata presọ o gosiri arụ ya bụ presọ bụ gosiri na arụ maka na nwa akwụrụ nwa nwa apịlị ya apị ibe nna ji gwa ya nwụ na akpụrụkwana ya ọpụpụ ka apịlị nwa m Pino nwa m dị carved not molded. Onye na-asụkwụzi m oyibo a ọ kụziri m oyibo carved not molded ekwere m nke a ọ na-abụ onwe ka o si dị anya na-ekwukwu ya na onye na-abịa ịnụkwana Pino enwekwa chenji mana ebe ọ bụzi na obi eze abatago be m ya bụ na nwa m ya abazi n'obi eze nwere ka ebe ibe a na-ekwuru okwu chenji kedu ibe a na-ekwuru okwu chenji ebe na ya akara dịka nna na nwa m wee n'onu ya ọfụma mana ka njikwa kamgbe gị na ya ji na-akparịta ụka ma gị ya na-akparịta anyị na-ada akparịta nwoke ọsụgoro gị oyibo a na-asị ọ na-ada asụwa mana ife nya bụ oyibo pụtara ụfadịba ọgwụgwọ ka esi wesị ụfadịba mụ na ya na-ada akparịta mana ọ na-ada asụwakwa ụmụ mpịampịa oyibo a mana ọ gwabere m nke a maka na onye ọbụla asịkwa na ụfadịba anyị ma na afọ ya bụ ụkwa na akwụkwọ mana ebe ọ gwara na gị onye ahụ iso n'ife a na-eme mba iso n'ife a na-alụ mba mụ na ya ya akarịzi ka m gwa n'ihe okwu dịka nna wee gwakwana ya na biya bụzikwa nna obi eze ewuzi ọgọ eze ka m bụzi ọgọ eze mmadụ ka nna na ije njelụ ije mmiri ịbalụ ekenele m eze isi na ịyara mkpụrụ ọ bụ ezigbo mmanya ọkụ esogbu na mgbe ọzọ mmanya ngwadokwa ya pee nwa Pino nwa pee nwa Papi. Pino nwa pee nwa nwa bụ sọ nwa Papi, you called me. Ị mana ọ na-abụ na ụmụ nwoke na-ene n'onu a na-agbaji bụ onu gbajie voice. Papi, bịa gokwa. Ị mara bọsụ Chukwu ke o siri ya n'ụlọ tete bidozi ọrụ ike wee pịa gị ịmapụrụ gị akpụ ọ pịa gị apị you were carved not molded. The rest of the human beings were molded. A sị gị n'ife ọma na-eme na prince batara ebe a Prince Uche nwa eze si obi eze wee chọrọ anyị bịa udo gba shu jiri akwa wee soro ya bịa udo dị ọ bịara wee sị na ife gị masịkwara ya ma nke elu ma nke ara ya niile dị ya mma
ọ sị ka ya duziela ya edubazi ya n'obi eze ka ya mana ya bụrụ alụ nwunye ya ife ịbụzi ụlọ ọlọ mgbe ọ nwere ịbụrụ alụ ọlọ bọsị ya mụkwara na ga-enecha nga anya mara na mụ nwa na onwe m abụghị ome eze ga-eru aka ịgwa gị eziokwu na ịbada ana n'obi eze ya ezabalụ ọlọ mụnwa azabazie eze abata ọ bịa wee sị na ya chọrọ ịnụ gị nwa m nwaanyị na ọrụ ya bụ na ife ọma na-eme ife ọma emepete kedụzi nke wụ dị nwa kedụzi ụdị ajụjụ na-ajụ ya bụ nwa ịnwekwa n'ọrụ obi eze ka o si ya na o duru ara nkịta asị na ịzara na nwunye ife bụzi bụrụ ọlọ bi asị m na ị gara m ọnụ n'aka ịmụkwa ụdị afụfụ nta tupu nne gị wee tụrụ ime gị emekịta m presọp mekịta presọp wee tụba nne gị ime ụmụ nwanne gị ndị ọzọ bụ nụ chenji ka ọ na ịchọrọ ịlụ di Papi achọghị na ịbịa kedu ibe a na-ekwu na gị na ebe obi eze ị bụrụ ụlọ igwe Papi ozugozie sene pa problem anụgo m nwa m ka ndị chere ya ka ichekwazi anya eche esi m sene pa problem sikwa m ka iche anya eche kedụ Papi nsogbu adịrọ ka ndị chere ya eche ịma na oge erugo time for me to take my afternoon nap like I need to go take my siesta right now ọsụkwapụ oyibo ọzọ kedu ezi oyibo ga-ezi nọ na ka ndị lahụla efifie siesta ịpụtazi aka ịgwanụ mbụ ka ndị ndị igbo ozugbo ka ndị igbo ya bụrụ mmanya nwa na-asị kedu ihe anyị emezi bịa na akwụkwanụ m nkịtị na mụ nwa nwere ike Chidi Imana ona oya pinwa Mana voice na oba ya Pino Ifene wisipu for Pino The latest news Ano kufene Amano na ndi oya Watago so musika mbunyi no obele uche Ihe nchọrọ ikwu nkịta bụ na akwadogo Harvest and Bazaar n'isi Pino nwanne m nwaanyị. Yes na ihe nji akwaga nkịta bụ ka njiri nkịta akwadobe. Ọ ya abụ onye ka jiri ego mgbe ọ bụla akụnara going gone Pino abụrụ nke ọnya. Ọgwụgo na Che ka nghọta ife na-ekwu na ihe ị na-akọwa na egbuo going gone ọ bụ na ọmụ onye nwa ka nna gwa gị na wadobekwa maka Harvest and Bazaar ọsịsọ olugokwa elu o ekwusikwa m chukwu gosikwa ndụ ka ị ga-eme na ị ga-eji nwa ịmaha m etu a nọ na nkịta ebidogodo n'akwa ma George ma nke ọma mmele ma beshit nlecha abaghị na nke mfa mmele ma nke fayi na ahụ na ọpịnọpịnọ ya onwe edo ọ gwa gị iwu nwobere nwata iwu ụmụazị otu anyị hụrụ m na nzube enwegoro m na nwoke asị ya ọ n'anya nle ofu nle ebuọ jide ezigbo ego na akpa o mechasị m na ya abịalara m Pino uche ga-adị iwu n'egote idiot o gwefuru ya idiot anyị onye ahụ nwobere nwaka ịhụ o mechaghị ebe eso m na-ebe mụga ịchenara m Pino nwa gị na ga akwa mma gị idiot ka ịhụ ike na ị ga-afụ nwunye yes ka ndị agwa gị bụ na ịma na ya na-alụzi n'obodo a BBC nghọtago and ndị obodo arazigo Harvest and Bazaar n'isi Pino nwanne m nwaanyị onye maka nsị ka ndị agwa gị kịta anụnwa ọ bụ mbọsị ya nwa akụọ going gone Pino abụrụ nke gị nghọtago na ọnwụ egbo ka arụrụ aka ebe a na-akọzi Pino abụgo nke m na-ebubago m ya onwe nwunye a na-ama aka ụmụaka na-agwụ ya onwe nkeji ego
ọ bụgodị ile nwa m nwoke a na-akpọ ntu ude nya wee nụọ pịnọpịnọ ọ ga-eme Some